agbapego ebe obibi nke onyeisi ụlọ akwụkwọ nakwa ndị dum ji otu afọ ejere ala nna ha ozi nke arụgharị n'ụlọ akwụkwọ Ezike High School nke dị na Nibo n'okpuru ọchị ime obodo Awka South na Anambra State nke riri ego dị nde naira 12.7 ya bụ amụma ịrụgharị ọrụ ndị a bụ nke ọ bụ Chief Ignatius Agwowo tinyere aka wee rụchapụ ya na njikọ aka IG Agwowo Health na Academic Foundation ka Queen Anigbogu site na Nibo kọchapụrụ gị akụkọ a. Maka mmụta bụ ọkammụta Ngozi Chumude bụ onye gbapere ụlọ ahụ nke mere n'ogige ụlọ akwụkwọ Ezike nke dị na Nibo. N'okwu ya, Chief Agwowo nke bụkwa onye obodo ahụ bụkwara onye gụkwara akwụkwọ n'ụlọ akwụkwọ ahụ kọwara otu o si wee gaa hụ kọmishọna na-ahụ maka mmụta ịnata ya ikike iji wee rụgharị ụlọ ahụ, igosi na yanwa nwekwara mmasị pụrụ iche maka ịhụ na ndị ụwa na-atụ n'ọnụ nwere ike ịgụ akwụkwọ otu o si wee kwesị, wee gakwa n'iru wee kwuo na ihe gọvanọ Chukwuma Soludo na-eme na ngalaba mmụta na steeti a bụ ihe na-amasị ya. O kelekwara kọmishọna ahụ otu o si anabata ya mgbe ọbụla ọ bịara ịhụ ya n'ụlọ ọrụ ya, wee kwukwa na ọ ga-abịakwa ọzọ n'ihi na ọ nwere mmasị ịlụkwa ụdị ọrụ ahụ n'ụlọ akwụkwọ Nneọma nke dị na Nibo. Ọkammụta Chumude mgbe ọ na-ekwukwa okwu kelere Chief Agwowo na ndị obodo Nibo wee kwuo na obodo ahụ bụ obodo ọganiru na-amasị n'ihi na ha na-eche echiche gbasara ọdịmma ụmụ ha, wee gbakwukwa onye ọbụla bi na steeti a ka ha na-akwado gọọmenti steeti a. Onye isi oche ụlọ ọrụ Anambra State Post Primary School Service Commission nke dị n'Awka bụ ọkammụta Nkechi Ikedugwu kwukwara na akụrụngwa ọrụ nke gọọmenti bupụtara ibunye ụlọ akwụkwọ dị iche iche na steeti a, ọkachasị ndị nwere ogige n'ụlọ akwụkwọ ha, wee na ndị Nibo ga-ebute nke ha n'ihi na ha agbago ogige n'ụlọ akwụkwọ ha. Onye ji ọkwa President General nke Nibo Union bụ ọkammụta Tony Nwokoye kọwara na ụlọ ahụ alụrụ onye isi ụlọ akwụkwọ na ndị ji otu afọ efe ala nna ha etego o mebiri tupu Chief Agwowo abata wee lụgharịa anya otu ọ dị kịta. Onye ji ọkwa Traditional Prime Minister nke obodo ahụ bụ Chief Robins Ezani, onye isi ụlọ akwụkwọ ahụ bụ Oriakụ Teresa Okafọ na otu nwata akwụkwọ Chinemezu Ume kelekwara onye lụrụ ụlọ ahụ na ọtụtụ ihe dị iche iche ọ na-emegasị n'ụlọ akwụkwọ ahụ, wee kelekwa gọọmenti na mbọ ọ na-agba na ngalaba mmụta na steeti a. Ọkammụta Agari Nwokoye nke nọchitere anya ndị gụburu akwụkwọ n'ụlọ akwụkwọ ahụ, onye isi otu a na-akpọ Nibo Christian Brethren bụ ọkammụta Gabriel Egwuọnwụ na onye ji ọkwa Permanent Secretary nke ngalaba mmụta na steeti a bụ Dọkịta Fidelia Agbuizu, Dọkịta Uche Okeke, Oriakụ Ann Okafọ nke ụlọọrụ PPSSC so na ndị ọnụ na-elu n'okwu bịara n'ọgbakọ ahụ. Queen Anigbogu, akụkọ ụwa ABS.